anabatago. Otu aka edusi anabatago. Onye mụnwa. Mụnwa ozi nwa gị na. Nwa m nke mere. Let me tell you. Ejila oke egwu egwu. Ejidila oke egwu egwu. Let me tell you. Nwa m tara atataji ama. Nwa m nke na ọchị gị na-egosi na n'ikwuola arụ. Nwa m tara na gị na nwa m nke mere. Nwa m tara atataji ama. Ịmachara na mmadụ olebi nwa jin. Ya gwa first time na ahụ gị yi jin. Are you crossing on me? Crossing again? Are you crossing on me? Yeah, first time na ahụ gị yi jin. Hey! With the shirt. No, cross on me. Before you there you go, Baba Liga. Baba Liga. Can I cross on me? Girl crush. I'm a crush again. I'm a crush again. I'm a crush. You want her crush? What did you guys okay? It's okay. It's okay. From the United States of America. Part of it. That's a wonderful one. That's a wonderful gin. That's a wonderful gin. Yeah, but those who are again. I don't wear those things. Yeah, we have my jeans, my suit. Suit. No. One suit to get fitting in a one. Is it? Where this suit get fitting in a one kind of name. Where's the fitting? I'm up your soul because you listen to give you. I'm up on your soul. Hey, look at this suit. No wear suit. You were with the suit before. I want to remember. I know. What an insult. What an insult. If you are very you are Ponoma, but you want to see what suit to knock on your bank. This is an insult I cannot take. I cannot take it. I cannot take it. But I'll take it. Hell. So that get fit. Don't worry, I will slap it and send to you. It's not to you or to them. To you. I will slap it and send to you. That's my watermelon. Facebook. I want to sticker. I want to sticker. You know, sticker on Facebook. I want sticker. Watermelon. Pamela Nele. Watermelon. Watermelon. Okay, go on now. I'm watermelon. You need to
ndị ntọrọ ehie n'ụra nwoke ha tọrọ eripụ na Ondo na Ọshụn. Obodo igwe chọpụtara na ndị ntọrọ tọrọ otu nwoke onye ndu obodo ịgasị akụkọ nọ na kansụl akụkọ North-West nke steeti Ọshụn eriele mbọmbọ n'ebe ndị tọrọ ya dowere ya. Obodo igwe gara n'ihu chọpụta na ndị ntọrọ tọrọ nwoke a ka ụra buru ha chịsa ụkwụ chịsa aka chịsa egbe pụọ ụra mere nwoke a ji were nwe ọsọ laa. Ebe nke ewu Chineke zọrọ ya. Ọ ga-awụ nwoke na aka ya dị ọcha. Ma ọkwara na ndị ntọrọ ahụ atọọla ha gwogwo n'ezie wiki ma mmadụ ka ha bụ. Ha tụgoro gwogwo nwanne. Mmadụ nga ga-anwụ witi millions bikọs onye ọbụla atọtara wu million. So olee otu iche ehi ụra n'elu million? Ọ bụ na onye achie m anya ebe na aka ya dị ọcha. Aka ya dị ọcha. Otu aka ọ dị. Otu aka ọ dị. Otu nọ na-abịa. Nke gasị na ị ga ikuku ama n'ọnya. Atọrọ gị. Ihe dị n'abalị eme ha n'ọfụ. Ibe na-agwọ ọrụ. Nke a tọrọ bi. Dazi ishe ya atọrọ m. Then ha ehi m ụra na-emezia gị. Mụ ha gara agwọ na kwuru ị ga-emezi gị vidiyo gamaziri ha akụkọ sịrị. Ọkọs ha tọrọ m ọnwa akụkọ sịrị ka m ji ego m gụchaa ha. Na onye tọrọ m ga-eshi m bịa jeme gị akụkọ shịrị ka m bịa egorogo. Adị akụkọ m ga-akụkwa mgbe ụkwa ihe ahụ mekwere nụ. Tọrọkwa m ka m ga-eshi agụrụ ya. Na-achị akpara. Nwa Chinemere. Nwa Jizọs na-emere. Ọwụrụ ịma nke gị ọhịagodi gị mere edu omegodi mere second collection. Aga m ga-eji ama na ele ọfụrụ m kọsụ m pụta aga m abịa cheki ndị tụrụ ego. Ọkwa m na steeti Imo onye ọkaikpe agbanahụla ndị ntọrọ mmadụ n'Imo. Obodo igwe chọpụtara na ọkaikpe Rita Prebu nke ụlọikpe mkpegharị appeal court nọ n'Owerri bụ onye si Benin na-alata Owerri ka ndị ntọrọ mmadụ wakporo ụgbọala ya n'okporo ụzọ si Azia gawa Ọsọmọhụ pụta ihe ala dịka ha kpụrụ ya bawa n'ime ọhịa si ya na-aga n'ime ime ọhịa. Onye ọkaikpe etikapụ ọsọ ka ndị a lefuru anya zọwa isi onwe ya pụtazie n'okporo ụzọ gawara Ọlụ si ebe ahụ lọta Owerri dịka a ka na-achọ onye ọkwọ ụgbọala ya na ụgbọala ya achọ. Ọkwa ihe ọmakwa kabana ọzi draiva ya ka a ka na-achọ. A ga na-achọ draiva na-achọ mana ịgbakwaghị eziokwu ntọrọ mmadụ akarịchaala ịhụ na ụzọ ihi ala a na-akọ ọtụzi. Anyị ga-akụkwa ya ọzọ ị ga-ahụkwa onye ọzọ ha tọrọ. O nwere onye nke one man onye Nnewi bi Port Harcourt ịghọtala nke bụ afọ Ọfọma is a prominent businessman ama na Port Harcourt. Ọfọma Enterprises onye Nnewi chize Nnewi n'ala. Ọfọma is a worldwide name now ịghọtala. Ya esi Nnewi n'ala Port Harcourt ịghọtala pụtazịa n'ụzọ ọkwadise ụzọ Ọsụmọhụ a ịghọtala pụtakwa ebe ahụ ka a kọtụzịa ka ọ batawazi oshizi Owerri gbọbatawazịa shizi Ọlụ gbọbatawazi Owerri. Ndị agbara ya dowe ha gbara ya dowe very prominent big man ka ihe tiri njọ gbagbuo ya so ụzọ ahụ adịla bad. Ịhụ n'ụzọ ihi ala ịhụ n'ụzọ Ọlụ ịhụ n'ụzọ kedu ahịa ebe ikwugede ọmaelu ọwa ebe rivers ekwugede mosaid ebe ihe ala ebe na ebe ihe ala ebe anyị bụ ebe kedu ahịa Asia ụzọ ebe ahụ ọlụrodo ha ụzọ ebe ahụ dịcha bad. Biko onye na-agbala biko and ma most of those roads dịcha lonely. Biko onye na-agbala ya kpachapụ anya kama gị nọrọkwa na go slow ịghọtala nọrọkwa na go slow nọrọkwa na trafik
mgbe ọbụla o jiri na-emuvu gị ọ lagacha gị lagacha karịa na-esi ka igbupie ihe gbaa ụzọ ga-adịrị gị fọwa eziokwu nọ ime obodo ka ị ga-agba ya bụrụ ụzọ ịgbaga ime obodo ya were ebe ndị ntọrọ mmadụ nọ na ndị okpu egbe nọ biko onye ọbụla jiri akọ na uche merewe ihe obodo ara eze mma na ọkwa m na Kwara otu onye ọrụ aka anwụọla n'ime ololo tanka mmanụ ụgbọala na steeti Kwara. Obodo igwe chọpụtara na Ahmed dị afọ 29 si Ọyọ gaa Kwara ịrụzi ololo tanka mmanụ ụgbọala na-ehi mmanụ ka kogburu n'ime ya bụ ololo mmanụ ụgbọala bụ nke eliri n'ime ala dịka a na-ekwu na onye ya na ya sobu nna ya ukwu si ya banye rọchasịwa ime ebe ahụ ka ya ga-apụta mana mgbe ọ na-apụtala nwa nga ya onye o tụnyere ka ọ rịba n'ime ololo tanka ahụ ekogbuole n'ime ololo tanka nke Bovas Filling Station nọ na Ajase Ipo Road na steeti Kwara nwe na-eli n'ime ala ọwụ onye ọbụla ga-enwe obi ịba nga onye ọbụla nwere obi baa n'ime ebe ahụ mara na ịkatala ahụ ọwụla dị nwa wel a na-egwu n'ụlọ o nwere nwa ka anyị na-egwu mgbe ahụ ọkara ahịa bọholu na-apụtabeghị onwe ka a na-egwu were simenti ha hicha ya ọwụ onye ọbụla na-agwọ ya o nwere masị gị biko ga-eje zachacha ya gwọ ọwụ onye ọbụla na-aba ebe a n'ihi ibe ebe ahụ lere ya n'elu ya adịghị ka nọ n'ime ime ala mgbe a na-abara ọmị abana ọkwa na-agwọ ọmị agwọ na ọ mmadụ gburu ọmị a na-agwọ ya onwe ndị na-agwọ ya kama ọ bụrụ na o nwee ka isi nwee nsogbu o nwere ike ya bụrụ na nwa okorobịa nwetụrụ nwa nsogbu ahụike amami na-aghọta iku ume na-ara ya ahụ ya bazi ya nga ahụ n'ihi na ikuku anọchaghị ebe ahụ ikuku anọchaghị n'ime ebe ahụ ọ dịkwa egwu ọkwa m na Anambra ebutela ozu ụmụ akwụkwọ abụọ n'ime ụlọ ebe ha bi na Anambra. Obodo igwe chọpụtara na ozu ụmụ akwụkwọ Nnamdi Azikiwe University Ọka ka a hụrụ n'ime ụlọ ebe ha bi dịka nne na nna nke nwaanyị aha ya bụ Adaeze kpọgidere nwa ha nwaanyị n'ekwentị ọ zaghị ha ọtụtụ ụbọchị. Ha gbọrọzia ndị uwe ojii gazie ebe ha bi. Mgbe ha ruru ha gbaka ụzọ lekwa ozu nwa ha nwaanyị lekwa ozu otu nwata akwụkwọ nwoke ọzọ ka o kogburu n'ime ụlọ ebe ahụ dịka e kwuru na ọ bụ ikuku ọjọọ sitere n'igwe ọkụ jenaretọ gburu ha. Anyị na-ekwu okwu mgbe ọbụla na-ekwusi ike ikuku igwe ọkụ jenaretọ awụghị ihe mmadụ na-ekuru. Ọ bụrụ na ịrụ ụlọ ebe ahụ idowere igwe ọkụ jenaretọ gị biko were ebe ahụ ikuku ọjọọ a na-esi apụta wepụga ya ewepụga ka ọ na-eme gịnị ka ọ na-apụ apụ ka ikuku na-ekurie na-ekufu ekufu. Ọ bụghị ịdọwa wọrum gị bịa werekwe ọnụ ebe ikuku ọjọọ jenaretọ na-esi apụta chewu ya n'ime ụlọ gị. Onye ka m na-ekwuru ọrịhụrụ mmanụ ọgwụgodi public yard ị ga-asụkwa eriri waya ọkụ totoro ogologo bupụta ya ebupụtụnụ bupụta ya ọmana ụjọ na-atụ ndị mmadụ. Ị nwere ike zo eriri waya ọkụ bupụta ya ebupụtụ mmadụ ekuru eburu jenaretọ gị ga na-azụ aja ọsọ mepie onye ahụ eburu jenaretọ na-azụ na-agba ọsọ. Ọ bụrụ na ndị landlord ndị nwe ụlọ nwere ike nye iwu sị biko onye bụziri ụmụ ngwa nka abịa na mana landlord na-asị na-ebu na landlord ga-ebunye ndị ibi na ya dị jenaretọ. Landlord metere ihe bụ landlord ga-eburukwa jenaretọ dọwara ndị ebe ọ rụrụ ụlọ big one ịghọtago ha na-asabisi ị na-akwụ ụgwọ yi mara na ịkwụga ma ụgwọ jenaretọ ma ụgwọ ụlọ eme ọkwa m na Bauchi obere nwa afọ 14 akwụgbuola onwe ihe na Bauchi. Obodo igwe chọpụtara na Sadisu Showaibu dị afọ 14 isi na-esuchaghị oke ji ụdọ kwụgbuo onwe ihe n'ụlọ a na-arụchabeghị arụcha nọ n'akụkụ ebe ha bi na Dadinkowa Street kansụl Ningi nke steeti Bauchi dịka ndị uwe ojii ka na-enyocha ịmara ihe mere nwatakịrị a jiri kwụgbuo onwe ihe. Isi adịchaghị ya onye isi na-adịchaghị mma olee otu o si nwe amamihe na mmadụ na-akwụgbu onwe ya amami na-aghọta nụnụ na onye isi na-adịchaghị mma okere otu o si mara na mmadụ na-amanye ụtọ kwe ya n'olie kwụgbuo onwe onye
isi na-adịcha ahụ mụ na anyị kọmata ihe wa ajụjụ nnọọ bụrụ uru nnọọ ị na-ajụ nnọọ azịnụ mụ na anyị kọmata ajụjụ izuzu nnọọ bụrụ uru nnọọ ị na-ajụ ndị ọzọ m na-ajụ mgbe mbụ ya ajụjụ jụrụ that is philosophical, theological, eschatological, and ọgwa mụ na Adamawa ọgwa mụ na Adamawa otu nwaanyị erela nwa ọ mụrụ ọhụrụ na Adamawa. Obodo igwe chọpụtara na Justina Yakubu dị afọ 28 bụ onye mụchara nwa ree ya $120,000 na $120,000 bụ onye tụgharị ya ime bụ onye chọkwara n'ịlụ ya na nwa ahụ ọ mụrụ anwụọla. Nwaanyị a rere nwa site n'enyemaka Esta onye ọrụ ahụike nọọsụ ghọrọ ya nwa n'ụlọ ọgwụ. 120,000 sọsọ eji ree nwa mmadụ. kai adị egwu. Ọkwa m na Anambra ndị ọgwụ egbe awakpola ndị njem na steeti Anambra. Obodo igwe chọpụtara na ndị ọgwụ egbe wakporo ma gbagbuo ndị njem n'Ekwulọbịa steeti Anambra bụ ndị si Abuja agbadata mpaghara ala Igbo nke otu nwa okorobịa dị naanị afọ 21 onye kwuru na ụbụrụ ya na-aghọ nkọ nwere akara nzere first class na ihe ọmụmụ nta akụkọ ma bụrụkwa otu naanị mkpụrụ nwa nne na nna ya mụrụ ma bụrụ nwa afọ Kogi bụ onye so na ndị agbagburu. Saturday Sunday ndị si Abuja na-alọta na Abuja lọtala batazia na Anambra ebe a. Mgbe biko amaghị m ihe a ga-eme ihe nka ọchịchị steeti Imo na steeti Anambra maka na ebe ihe niile na-eme bandịrị Imo na Anambra Anambra Imo so a na-enwe exchange of crime a na-enwe exchange of crime ya mee ebe ya eme ebe adịla anya ebe ndị ọhịa na-eme ọ na-enwekarị common boundary with the other state. Ọ na-arata ahụ gị n'ụdịrị ihe ahụ na-abịa n'Imo mana ihe na Anambra n'ihi gịnịkwanụ ịma ọhịa juru side ebe ahụ ọhịa so ebe ahụ wụ kind of heaven for all these unknown gunmen. Ha mepụm ha gbaba n'ime ọhịa ha mepụm ha gbaba n'ime ọhịa. Ọ dịkwa egwu. Kpọmkwem na steeti Imo anwụchiela ndị gburu otu onye uwe ojii lara ezumike nka ọrụ n'ọrụ uwe ojii n'Imo. Obodo igwe chọpụtara na otu onye n'ime ndị gburu Chris Kpatụma aha ya bụ Chukwudị Emerenini dị afọ 27 kwuru na ihe mere ya na ndị otu ya jiri gbuo nwa amadi a bụkwa onye ọkaiwu ma bụrụ onye lara ezumike nka ọrụ n'ọrụ uwe ojii bụ na ọ na-agba nnwere onwe Biafra ụkwụ. Nwaokorobịa gburu nwoke a bụkwanụ nwanne ya na ya si n'otu ezinụlọ na-agba pụta. Nwanne ya ihe ọnkụl ya ka o gburu ya. Uncle, a retired police officer and a lawyer. Retired police officer and a lawyer. Must everybody believe in your struggle? Exactly. You know, it's not about here. Most of believe in this struggle. So that's because now only believe in this struggle. I want by force. Oh, yeah, come that they don't know. It's a gradual process. Okay, I wouldn't I wish one day believe when I'm going to be after you. What I shall tell you, one now. I wouldn't I believe in a Biafra struggle. Give what you believe when you are taught. Now you are line of for this thing. Gain power, gain a barrier, gain a she, gain many anya, he gave me a key. I was that I met with the Biafra. In your work, I need to chew wine, which is only a government Biafra gave a or a home, a woof. That is, we need serious sensitization, especially in the youth. Yana this when that's an issue. Yana this when the youth has an issue. It's a very terrible thing. It's a very terrible thing. Plateau. Million Maka Abua na Jos, State Plateau. Over the Igwe chapter na Michael Yamdia Fasato, Elijah Solomon, Nudia Fishi, Kamini Quori, Kaha Wubrali Bemili, Echo, Abu Serepas, Hadabrali Bemiliaho, Abu Kaha Wubrali Bemili, Kamini Jiribuha, Tubagaha, Nebede Quepo, Tupe Yamaka Abia, Umaka Mujole Miniafo, Sensene Lumini. Oh, Jesus. It was how the ball went. Kai.
mana ama m ụdịrị ihe omela gị mbụ ya mama ha iwu ụmụaka anyị jiri ụkwụ aga ebe mmiri na-ekwo mmiri ide na-agba anyị jiri ụkwụ onwe ka akpụkpọ ụkwụ sịrịpasị anyị shiri mịpụta ha anyị n'ụkwụ mmiri ebu ya ọkụ ịhụna anyị na-achụkwa ya na-aga anyị ga na-achụkwa sịrịpasị na-aga o nwere ike anyị mmiri ya na-ebu ya anyị na-achụkwa sịrịpasị mmiri ya na-ebu ya ọhịa mere ụmụaka mmiri dabara na ihe ụmụaka awụbagala ime mmiri onweghị ndị Igbo obi ha ji sị ha na mmiri ha na-awụba na-ekwo ekwo ebe isi ha niile na obi mkpụrụ obi ha niile na ọta sịrịpasị ahụ ka enweta sịrịpasị ọ bụla mmiri ụta ka mmiri shiri ya ụmụaka makwara ịnọ n'elu meshin enwere ike pọs ga-adapụga ị ga-amadị na ị nọ n'elu meshin ibi nwere ike sị butuo onwe gị tupu onwe gị ka ije chọwa pọs amabi na alọta gị tupu onwe gị no okwe bụ na Anambra ụka Katọlik Archdiocese nke Ọnịcha amachiela ide wọk ịrụ ọrụ na Archdiocese ahụ. Obodo Igwe chọpụtara na Archbishop ụka Katọlik nke Ọnịcha bụ Most Reverend Valerian Okeke amachiela Reverend Fara Magnus Ebere SDV onye ji ide wọk mara ịgbasa ozi ọma na Archdiocese ya na-ebo ya ebubo imibata na Nnobi malite ọrụ na-ebughị ụzọ lata ikikere n'aka Archdiocese ahụ. Ide wọwọwọ ide wọwọwọ esobanọ anyị ga-ama ili ike ọnụ anyị ga-ama ili ọnụ ebe anyị amararachi normally pastoral work before gị ga perform in ịpụọla from your judicial provincial authority jurisdiction thank you before gị ga even as a priest now you cannot just go to Enugu and start Bana Catholic Church bido ịghọtala ị ga-enwere parish priest a ga-enwere onye ị ga-asị nna abịala m ahụ onye dị otu a ị na church I cannot go to anybody's house n'Enugu okay gaa n'ụlọ ya bịa okay without approval without make a father in charge that parish mara o meteghị ya nụ ọrụ na ide wọk mụ na anyị nwoke ajeghị nara Archbishop permission before ya emewe o meteghị ya because the Catholic Church nwere hierarchy yes enwere ọda enwere otu esi eme ihe anaghị eme ihe agha but at the end of the day ide wọwọwọ wee ebe blala ga-apụkwa ide wọk nke biso amaghị ide wọk na what are you talking ide wọk m jisi ide wọwọwọ nwetakwa ebe a nke anyị ileta dadịghị anya gị si dadịghị agala ide wọk dadịghị ga-akpọga gị ide wọk one day ọkwa bụ n'Ekiti otu nwoke amagbuola enyi ya nwoke n'Ekiti obodo bụ Igwe chọpụtara na otu nwoke a na-akpọ Portable ji ololo bọtụlụ magbuo ezigbo enyi ya nwoke aha ya bụ Amos Ayola Ajayi n'ihi naira 30 naira Ayola ji Portable ọ bụ mgbe ha nọ na-aṅụ mmanya ka nghọtahie malitere Portable eburu bọtụlụ mmanya ọ na-aṅụ pịawapụ Ayola isi ọbara tumtumtum ebe niile ozu dimkpa dọrọ ọ bụkwanụ Portable a buru Ayola bụkwanụ onye kwụ ya n'azụ dịka bestman n'afọ 2014 Ayola gbara akwụkwọ bestman gburu onye o mere bestman aṅụọla ha adịla intoxicated adịla intoxicated adịla ha intoxicated adịla ha intoxicated that is adịla ha intoxicated that is adịla ha intoxicated ebe m na-eje intoxicated. You say what? Intoxicated. You say what? Intoxicated. You say what? They are now intoxicated. Oh wow. They are intoxicated. I didn't get you. Intoxicated. I didn't get you back. Intoxicated. Shut up. You just from America, I'm cheap. Yeah, you just from America, I'm cheap. Yeah, you just from America.
na onye abụghị be na America. Just as in you only this from America. Akwagwala gị ma attend this English standard English otu esi asụ ya. This IELTS. Akwagwala gị je me ya. Mana onye ga-abụghị be na America. I am telling you, if you don't pass that exam, I'm not taking you to America. As onye kwanu. Keke we leave. As onye na ka fu ya. As onye na asị nna go. Mba Kenya bụ ndị zụchara ohi gawezi ebe ha ga-eke ya bụ ego ọgbaghara abata n'etiti ha ha tụwa onwe ha egbe gbajasa ozu mmadụ abụọ n'ime ha adọrọ serious nemesis. I'm telling you, otu esi ezuchala the thing ikizi The law of karma. Now ike ga ọsọ problem. So atụ onwe ha egbe gbagbuo ihe m chọrọ ikwu ọgbe bụ na Amerịka ọgbe bụ na Amerịka otu nwaanyị nwụrụ ọnwụ akpọọla aha onye gburu ya na Chicago mba Amerịka obodo igwe chọpụtara na Teresita Basa dị afọ 47 bi na Chicago ka otu nwoke wagburu n'ụlọ ya were mma mmanye ya n'obi were akwa kpuchie ya ma gbaa ozu ya ọkụ rie mbọmbọ ọtụtụ ọnwa gachara ndị uwe ojii nọ na-enyocha ka nwaanyị a siri nwụọ ike agwụ ha otu ụbọchị nwaanyị a nwụrụ anwụ agba onye uwe ojii bụ onye ji okwu ahụ n'ekwentị si ya lekwa aha onye gburu ya na ọ bụ otu nwoke bụ onye ọ kpọrọ ya na-esiere ya ọkụ latrik ya aha ya bụ Allen bụ onye gburu ya bụ ozu ya ọkụ ha jide ya ọ bụ mgbe ahụ ka ndị uwe ojii ji chọwa onye bụ Allen ka a na-ekwu anwụchie nwoke a ka a na-ekwu ọ nọ n'ụlọ mkpọrọ ka ọ dị ugbu a ọcha keshi Chicago story from Chicago mba olee otu isi eti igwe na ihe ọkụ ndị mmụọ ịdọpụtụ akụkọ ndị mmụọ ọ dị mma tupu o nwere akụkọ na nke kpụ ọkụ n'ọnụ ma anyị ga-erelizie ka mgbọ ma ọ bụrụ na anyị gbapụcha aka ahịa lọghachi ya mere nọrọkwa ebe ahụ agagharịla agagharị n'ihi na anyị kwa mgbọ bịa anyị bụ mgbọ bịa mgbe anyị bụ bịa anyị ga-elu ya anyị luo ya gbo anyị luo ya gbo anyị luo ya gbo anyị luo ya gbo thank you no problem God of Nazareth. Who is calling me from America?